ọ bụghịzi ihe akụkọ na ụnụ hụrụ na enwudere nwoke ma mere kpara arụ n'Enugu si ya na-aza onye dibịa arụ ala dibịa ekwensu. Fada onye a bụ grandfather of ekwensu bụ ezigbo mmadụ n'ebe this man nọ. Mana achọrọ m ịrụtụ aka ihe ndị anyị nwere ike iji wee mụrụ ihe n'ihe gbasara onye enwudere bụ eze biko na-akpọ eze gị na-akpọ eze ala whatever I hate calling his name. Mgbe ụfọdụ jungle justice dịkwa mma ahụ. Ịhụ na ọnwụ na-emere onye jungle justice ọ ga-enwe ọnụ ga-edeny na ya wụ dibịa, ọ ga-enwe onye ga-edeny na ihe ebube ka e boro ya na abịa set ya up. Just look at Enugu onye ya now. I want to analyze. I'm not happy. Achọrọ m ikele n'ụzọ pụrụ iche that particular immigration officer o nyere 10 million naira ihe ha ajụ. The same person nyere 10 million naira ka ha were kamera na-ajụzi gị ajụjụ. Ozugbo ị hụrụ onwe gị na kamera gị si na onweghị mere. Ọ hụrụ na onweghị mere, why were you giving them 10 million? Onye ọjọọ ekwensu a ga-egbu. Why eleghị ji na-enye ha 10 million? Mgbe ọ nwere na 10 million tụnye ya ịga n'aka ya tụzi asị na ahụrụ ya hair apparent, ahụ ya next of kin. That's why ha ji na-achị mee ihe ọ wee galie ihe. So esetịrị gị up egwu ala abịa n'ụlọ gị gwuo ili donyeje ozu ụmụ nwaanyị ma ndị dị ime ma ụmụaka dimkpa nwoke hụrụ mgbe dị nke ya buru ibu gị donya mmadụ emegide bịa n'ụlọ gị slab ya kpuchie ya. Ọwụ ha otu ili, ọwụ ha abụọ, ọwụ ha atọ, different places. Ha setịrị gị up butere gị agwụgwọ arịcha ahụ ebe ị na-aga agbụsa ndị mmadụ egbusa ọbara. Ndị mmadụ setịrị gị up. Ọ bụrụ na nwoke ma lafere, onye ọbụla setịrị ya free agaghị adị ndụ ụmụ ya. I repeat, ọ bụrụ ebe gide mistake this man life free n'aka gọọmenti ọ gaghị mkpọrọ 200 years life jail, life imprisonment. Ọ bụrụ na o mee mistake life free eziokwu onye ọbụla si n'aka ya life free ọ gaghị adị ndụ ahụ ụmụ ya. That is my prayer for that person. I'm so embittered. Lee ha na-eme ụmụ mmadụ ndụ na-agụ gị ịhụna na ndụ na-agụ ya ma ya wụrụ ndụ ndị mmadụ na-akwafu ya ị na-eme dibịa. Ihe a ga-abụ ihe kụziri nye nwanne ha nwoke ndị si na nwe ha dịka ọgwụ ego. A na-agwa gị ihe na-ama ha karịrị gị. What you don't know is above you, bro. A na-enwe ọgwụ ego na-esighị na chipụta, ego na-abụ chi gị nyere gị. Ọwụ ego weta isi bịa nwere isi, ego na-egbu ngwa ngwa. Ụfọdụ na-asụkwa gị onwe ihe dịka arụsị adịghị ike. Arụsị ka m gwa gị, ike dị n'elu, ike dị n'ala, ike dị n'ogwugwu, ike dị n'osimiri. Mana aha Jizọs Kraịst ọkpara Chineke kwuru n'elu obe, whether you believe it or not, aha ya karịrị ya. Ejigo m aha ya kpamkpamkpa. Agago m n'ọtụtụ arụsị dị iche iche n'obodo dị iche iche butu arụsị laa ha n'iyi. Kemere na Rivers State, unu ma ndị Rivers siri ike, a chairman Ngelukwelu Association of the whole Rivers State. The same person wụkwa chairman Owu Mmiri Association, wụkwa chairman Mami Water Gini Association. Mgbe the man nwụrụ, asị na ọpara ya will take over. Before ọpara ya, the man anwụ ọpara ya echegharịgo. Onye ego ndị enyefe, ọ nabatago Kraịst n'ime ndụ ya, n'ihi na Jehova Jizọs nyere ndụ ya. Ọmụ ka a kpọrọ na ndị otu anya ga gbaa ya ọkụ. Mgbe anyị gara ịgba ya ọkụ, a gwara ngo okorobịa asị na ọ ga-eweta ehi, weta nkịta 7, weta ebule ole. Ihe ha gụrụ eji eli nwoke mmadụ eji ebupụ ihe ahụ bụ more than 2 million as of more than 20 years ago. Ihe a na-eme, ihe ha gụrụ ga-eji ebupụ agbara. Just look at now. Nwa okorobịa na-achọgoro ego 2 million na 3 million o ji eli papa ya. As of that time, ndị Ikwere na-emete ebe obodo a na-akpọ ozuzu ọba na Ikwere. Ndị Ibete na-emete obere na ọfụma ọ bụrụ na ị mara ha. Mgbe nwoke m ọbịa sị enweghị m ego m ji eli nna m, ma na m weta 2 million ma eji bupụ Ngelukwelu, ma weta 2 million ebupụga arụsị Owu Mmiri, ma weta 2 million different. I ga spend close to millions of money iji zụọ ihe ndị ahụ tiri eji ebupụcha ọdịsa agbara ndị a. No wonder Jesus Christ is na yoke nke m dị mfe. Come and take my yoke. No wonder is bịa ka ị nara Jizọs bịa. No wonder is sị gị ibu nke m dị mfe.
unu ndị ekporo ibudo arụ ehuru otu ekwensu si wee bụ this young man ubudo arụ. Thank God ọ nara Christ ya kpọm sị ele ihe a ga-eme si ha na-aga ka we come and demolish it. Ndị asọ unu demolish ya ọnwa asaa unu aga agafe ọnwa asaa n'elu ụwa. Ihe a mere more than 20 years ago. I'm still alive. The young man is still alive. Ndị ngelukwuela ụfọdụ n'ime ha tigiri na anyị ga-anwa ọnwa asaa ụfọdụ ya iji eligoro. Ike dị n'ihu ihe ndị a. Ndị a na-asị na enwe ihe dịka ike ndị agbara, enwe ihe dịka ọgwụ ego, akpụ na-amaghị ihe. That it na ihụbeghị ya ekpụta ha ọ naghị eme exist. Ana m ekwu nke mere na my village. I will tell you that story. Gbasara arụsị Ọkịja. Okay, arụsị Ọkịja, yes. Arụsị Ọkịja bịara na my village kpamkpamkpa. In my next video, I'm akọrọ na ihe a. Ke m ji na-eme ihe onyonyo a. Biko chere oge Chineke n'ime ndụ gị. Oge Chukwu ka mma. Ọ bụrụ na ị dependere na arụsị to help you make money, marakwa na iji asa onye ọbụla tara private part ebule jikwana gịnị ụgwọ ibi ụgwọ. Ọhịa na-ekwu ndị ilu gbaratara ilu. Marakwa na iji ibi ụgwọ. Take it easy. Gbawa mbọ gị otu ụbọchị akwa mgbochi ga-ekewa gị achake. Idepend on ka ime oke ite. Leenu na ndị a mere oke ite na ebe ha nọ. Ndị na-esiri mesa na-esilifa. Where are they? Ndị na-agwọ ọgwụ 4 days ezo. Where are they? Ndị a gwa gị ọ bụ na if a man does not have 5 million naira in his account, ị bụrụ nwoke. Where are they? Chere oge Chineke gị nwa nke mmadụ gị onye na-ege ihe onyonyo a eji m Chukwu na-ayọ gị chere oge Chineke jisi ike na-agba mbọ gị. Otu ụbọchị Chukwu ga-ahụ mgbe gị gọzie akara aka gị elbụ gị echenji gị sị ọ gọziwo akara aka m, ọ gọziri m Chukwu agọzie akara aka m, o mere m sekense. Ekpere m n'isi onye na-ege ihe onyonyo a onye ga-atụsakwa ya dịka ị ga na-agba mbọ, dịka ị ga-akwụ aka gọtọ na-eje ozi. Chineke ekwele ka ahụhụ rie isi gị. Chineke ka ịtagide ahụhụ nwụọ na ahụhụ. Akara aka gị ga-achake gị bụrụ onye nwere onwe gị. Ekpere m n'isi gị ọ ga-adịrị gị otu a n'aha Jizọs Kraịst. Amen. Tụsara m ihe onyonyo udochanụ. Jovi ka ndị Igbo niile agwa gị wụrụ ọnwụ Igbo ruo ụlọ. Ihe Chukwu kwuru ga-eme, Igbo niile ga-aga n'iru. Jovi ka jisi ike ka ekpere gị rire n'ala Igbo. Ụmụ Igbo rute ụlọ, ala Igbo ama mma.